Akwụkwọ nke Job isi nke 4. Sent, ma ọ bụ ebe Elifaz onye Teman zara sị, ọ bụrụ na anyị na gị akparịta ụka, ị ga-enwe mwute? Ma onye ga-egbochi gị ikwu okwu? Lee, ị kụziri ọtụtụ mmadụ ihe ma mee ka aka ndị dara mba sie ike. Okwu gị akwadowo ndị na-ada ada. I mekwara ka ikpere ndị na-adịghị ike sie ike. Ma ugbu a, ọ bịakwasịrị gị. Ị na-ata ahụhụ, o metụrụ gị aka. Ị na-echegbu onwe gị. Nke a ọ bụghị egwu gị, ntụkwasị obi gị, ịdị jụụ gị, na ezi omume nke ụzọ gị? Cheta kpee ekpere. Cheta biko onye nwụrụ anwụ, ebe ọ bụ onye aka ya dị ọcha ebibiri ndezi omume. Dịka m hụworo, ndị na-akọ ihe ọjọọ mana aghaghị ihe ọjọọ, na-ahọrọ ihe ahụ. Ha na-ala n'iyi site n'iku ume Chineke. A na-erikwa ihe site n'iku ume imi ya. Mkpọtụ ọdụm, olu ọdụm na eze ụmụ ọdụm ka a gbajiri. Ndị lions na-ala n'iyi n'ihi enweghị ekpere. Ụmụ nke lions gbasasịrị. Ma ewetara m otu ihe na nzuzo. Ntị m anatawokwa ụfọdụ. N'echiche nke ohu abalị, mgbe ụra dara n'ahụ mmadụ, egwu bịara m nke mere ka ọkpụkpụ m niile maa jijiji. Ifufe gafere n'ihu m wee mee ka ntutu isi m nke anụ ahụ m guzoro n'akụkụ. Onye ahụ guzoro otu ebe amaghịkwa m ihu ya. Onyinyo dị n'ihu ya. Anụrụ m olu na-asị, mmadụ ọ dị ike karịa m? Mmadụ ọ pụrụ ịbụ onye ozi omume karịa Chineke? Ma ọ bụ mmadụ ọ pụrụ ịdị ọcha karịa onye kere ya? Lee, ọ hụghị ezi omume n'ime ndị ohu ya. O tinyekwara ndị mmụọ ozi ya ihe nzuzu. Olee otu mgbe ahụ, ihe karịrị nke ahụ n'ime ndị bi n'ụlọ ụrọ, ndị ntọala ha dị n'aja? Onye ka ala ga-ebibi? A na-ebibi ha site n'ụtụtụ ruo n'anyanwụ dara. Ha na-ala n'iyi ruo mgbe ebighị ebi. N'agbanyeghị àgwà ọma ha, ọ na-apụ ha anya. Ha agaghị ala n'iyi n'enweghị amamihe.